N'ọzọ dịka ibe ya, okporo ụzọ niile gabara ụlọ ụka ndị enwegasịrị n'ime Ọka ya na-agba gburugburu jupụtara n'igwu nkwụ atụsasịrị n'okporo ụzọ ndị ahụ dịka ndị otu Kraịst na-emerube ọbịbịa Jizọs Kraịst bịara na Jerusalem dịka eze. A maara ụbọchị a dịka ụka ịgụ okwu nke eji amalite izu ụka dị nsọ bụ Holy Week n'etiti ndị otu Kraịst, bụ nke negidegide ha wee rụzie mgbe ahụ a kpọburu Jizọs Kraịst n'obe yana na mbilite n'ọnwụ nke Kraịst. Amaka Chibụzọ Okoye ga-akọtọpụ akụkọ a. Ndị ụka bụ ndị ahụrụ n'ụbọchị nke tata ebe ha nupụtere n'igwe ma jirisie ọmụnkwụ wee na-eti ụzana ụzana n'elu kachasị enu na St. Gabriel's Parish nke dị na Nodu Ọkpụnọ, ebe eji aja misa wee bido ka a gọziri ya bụ ọmụ nke ejikwazi wee dozichaa ya bụ ụlọ ụka nke na-egosi ọnọdụ anọ n'ime ya, ebe fere mmiri ngọzi bụ Reverend Father Chamberlain Ume na okwuchukwu ya ka ya bụ Reverend Father Chamberlain Ume rotere ndị ụka na ha kwesịrị ka ha kwanyere Kraịst ugwu dịka onye ọchịchị ya kachasị ọchịchị niile nke dị n'ụwa, ma bụrụkwa ndị ga-eji ihe ha nwere wee too Kraịst ma wee kwanyere mmadụ ibe ha ugwu. N'otu aka ahụ, na Anglican Church of the Holy Spirit ka onye ụkọchukwu n'ebe ahụ bụ Venerable Rex Kanu kwuru na ndị na-eso ụzọ Kraịst kwesịrị ka ha nwee ụdịrị obi nke Kraịst nwere, onye nke na-ebipụta na adịmọcha n'obi umeanị na ịkwụba aka ọtọ. Venerable Kanu, onye nke siri na ụdị Kraịst bụ ịgba odibo, gbara ndị nọ n'ọchịchị ume ka ha ṅomie Kraịst iji wee hụ na ihe ntaramahụhụ iju anya na ihe isi ike nke dị na ụwa gba gburugburu n'oge ugbu a bụ ihe nke a kwụsịrị. Onye ụkọchukwu nke nọkwa na St. Mark's Parish Enugu Agidi bụ Venerable Dr. Nnamdi Emendu siri na Kraịst bịara ka o weta udo ma kpeziere mmadụ na Chineke, gara n'iru si na mgbe a na-agbaso ụzọ Kraịst na ndị na-eme nke a bụ ndị ga-enweta alaeze nke eluigwe, ma sikwazịa na ndị na-eso Kraịst bụ ndị ga-ebutu onwe ha ala, n'ihi na Kraịst onye ha na-eso ụzọ ya bụ onye nwere obi umeala nke na-adịghị onye nwere ya, ma gaa n'iru yọọ ha ka ha bụrụ ndị nke na-akwanyere Kraịst ugwu dịka onye eze kasị eze. Ekpere ekpere dị iche iche ma nye onyinye dị iche iche. Abụ Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.